Are you aware na o nwere some Igbo influencers anyị na ndị social media eji control retention n'ala Igbo? Oge ọbụla ọ dị ka o nwere ka ihe si wee dị, ịghọtago, ha pụta na social media bịa kwuo sọnsọ dị n'okwu emotionally attached okwu ga-ebutu your high spirit. Are you aware of this? Now, o nwere ife nchọ ịkọwara gị ebe a, nwunye Igbo na-ege m ntị. M ga-ajụ gị ajụjụ na this video, welekwazie some people magasịara gị atụ ife influence fa nwere ike imenwu n'ala Igbo. If you really na ọ bụ na anyị ncha niile bụ ndị Igbo is hungry of better society. Do you understand what I'm saying? Now, achọrọ m ịjụ gị azụ onye Igbo, azụ onye Anambra Igbo, are you well pleased? Are you satisfied etu esi achị gị na steeti Nigeria tinye gị na ya na azụ onye Igbo wee bụrụ onye Anambra steeti? Are you well satisfied and pleased the way esi achị gị n'Enugu steeti azụ onye Enugu ebe a Nigeria tinyere gị? Are you well pleased and satisfied as onye Abia steeti ịbụ today bụrụ onye Igbo Nigeria wee tinye gị na Abia steeti? Are you well pleased and satisfied as onye Igbo bụ onye Imo steeti ebe Nigeria push uto? Are you well pleased and satisfied the way esi wee bụrụ onye Igbo bụrụ onye Ebonyi steeti ebe Nigeria tinyere gị na ya? Are you satisfied and pleased with what you are seeing, with what is going on? Have your government give you basic need of life? Na-ekwu okwu basic need of life, ghọta ebe m na-eje. I nwere steady electricity, I nwere ezigbo ụzọ, I nwere good hospital, I nwere running water. Our school are the well equipped. O nwere any place na Igbo today enwere innovation center, technical centers, ebe young youth nwere ike ị na-eje na-expose their own knowledge and their own idea for better society? Do we have something like that?